Ị na-alakwa nwaanyị random, jirikwa nwayọọ, maka enwezi so many nwoke bụzi nwaanyị na maka ịdụkwa nwoke amụ n'ike. O wee bụrụ Bobrisky. Chukwu ekwekwana, ekwensu ekwekwana ka mmadụ jilu amaghị ama wee raa nwoke ibe ya mere sex change. Ọkwa ifu n'ikpeazụ a, nwoke ọbụla na-agba n'ilo ga-emesịara nwoke ibie si na nwa gwara gị. With the cost of sex change surely reducing so that the random Emeka na-eme ka onye na-akpọ ntu na your street can afford it, what are the chances that when you sleep with 200 women, you've not slept with one who was born a man? Ụmụ nwoke, the way to avoid sleeping with a man in these perilous times by getting married early and to somebody if go their birth pictures, and good luck. Lastly, na flash come green light, biko kaba obule a birth female ndị alụ, biko zelu alụ spap, biko, 'cause bro, if you trick me into sticking my ofo ikenga into what your doctor gave you, into fucking a former man, on everything I hold holy, mpịagodo gị mgbulu na spine, then mkpụrụ gị ji egbusi ọbara gị na my okwu ekwensu on Chukwu. Use holy ezumezu as your ego ọfụ. Ọ ekpere ka ọ bụ. Anyị nọ n'okwu ekwensu aka ike nga Chineke.